Jenesis isi nke 8. Ma Chineke chetara Noa na ụmụ anụ ọhịa niile na ụmụ anụ ụlọ niile so ya nọdụ n'ụgbọ mmiri ahụ. O zitere ifufe mee ka o fee n'elu mmiri ahụ ime ka mmiri ahụ bido ịta. A kpọchiri isi iyi mmiri niile dị n'ime ime ala, kpochiekwa ọnụ ụzọ mmiri ozuzo nke mbara eluigwe. Mmiri kwụsịrị isi na mbara eluigwe na-ezokwasị ụwa. Mmiri ahụ dị n'ụwa ji nwayọọ na-ata. Mgbe narị ụbọchị na iri ụbọchị ise gafesịrị, mmiri ahụ atalatala. N'ụbọchị 17 nke ọnwa asaa, ụgbọ mmiri ahụ gara nọkwasị n'elu ugwu Ararat. Mmiri a gara n'ihu na-ata ruo ọnwa nke 10. N'ụbọchị nke mbụ nke ọnwa 10, e bidoro ịhụ elu ugwu ndị ọzọ anya. Mgbe 10 ụbọchị anọ gafere, Noa meghere oghere ikuku ọ rụnyere n'akụkụ ụgbọ mmiri ahụ. Site n'ebe ahụ zipụ otu ugolọma nke na-efebatakwa tutu ruo mgbe mmiri kọrọ n'elu ala. Emesịa, o zipụrụ otu nduru iji mata ma mmiri ọ kọọla n'ala, ma nduru ahụ achọtaghị ebe o nwere ike ibe, n'ihi na mmiri ka tojuru elu ụwa niile. N'ihi ya, nduru ahụ lọghachikwutere Noa n'ime ụgbọ ahụ. Noa setịpụrụ aka ya webata nduru ahụ n'ụgbọ. Mgbe abalị 7 gafere, Noa zipụrụ nduru ahụ ọzọ. N'oge anyasị, nduru a lọghachi. Ọ kpụ akwụkwọ oliv ọhụrụ ọ kụbitere n'ọnụ ya. Nke a gosiri Noa na mmiri ahụ atala n'elu ala. Mgbe abalị 7 gafere, Noa zipụkwara nduru ahụ ọzọ, ma n'oge a ọ lọtakwaghị ọzọ. N'ụbọchị mbụ nke ọnwa mbụ n'afọ 601 nke ndụ Noa, mmiri ahụ atachaala n'elu ala. Mgbe ahụ Noa kpughepụrụ ihe mkpuchi nke ụgbọ mmiri ahụ, hụ na mmiri atachaala n'elu ala. Ma ọ bụ n'ụbọchị 27 nke ọnwa abụọ ka mmiri ji takọrọchaa n'elu ala. Mgbe ahụ Chineke gwara Noa okwu sị ya, "Site n'ụgbọ mmiri pụta, gị na nwunye gị na ụmụ gị ndị ikom na ndị nwunye gị ụmụ gị ndị ikom. Kpọpụta anụ niile dị ndụ nke gị na ha nọ, anụ ufe na ụmụ anụmanụ na ihe e kere eke niile na-akpụgharị n'ala. Ka ha gaa n'ụwa mụọ ọmụmụ, baa ụba, jupụta n'elu ya." Ya mere, Noa si n'ụgbọ mmiri ahụ pụta, ya na ụmụ ya na nwunye ya na ndị nwunye ụmụ ya, ma anụmanụ niile ọbụla nke dị ndụ na ihe niile na-akpụgharị n'ala, na anụ ufe niile, ihe niile na-ejegharị n'ụwa ka ụdị ha si dị, sitere n'ụgbọ mmiri ahụ pụta. Mgbe ahụ Noa wuru ebe ịchụ àjà nye Onyenwe anyị. Ọ họrọ site n'anụ ụlọ ndị dị ọcha na anụ ufe ndị dị ọcha chụọ àjà nsure ọkụ. Onyenwe anyị nụrụ ụsịsị ụtọ nke àjà nsure ọkụ ahụ, kwuo n'obi ya sị, "Agaghị m abụ ala ọnụ ọzọ n'ihi mmadụ, ebe ọ bụ na izuzu obi mmadụ bụ ime ihe ọjọọ site na mgbe ọ bụ nwata. Agakwaghị m ala ihe niile e kere eke na-eku ume ndụ iyi ọzọ dịka m mere. Ogologo oge niile ụwa ga-anọgide, oge ịkụ mkpụrụ na oge iwe ihe ubi, oge oyi na oge okpomọkụ, ọkọchị na udu mmiri, ehihie na abalị agaghị ebi."